bịa kwanụ. Oh! Ebe anyị nọ bụ na Amaokwe station ebe ọ na-akpọtụ. Ahịa ekwuluba na-eme nnukwu mmanwụ atị. Ka ị na-abatakwa na-agwa ya ebe isi eso na agwa ya ebe ị nọ n'ụwa niile na-eshe vidio ka ọ na-aga viral. Na-ewe mmanwụ. Wayo! Wayo! Ebiekwa! Amaokwe mmanwụ dị iche iche. Unu ga na-enye anyị vidio life experience ọchụchụ ahụ unu nke dịsie. Agwara m na ewefutela ego maka ọchụ ahụ dịsie. Wefute 100,000, 10,000 each person. Igbekwe vidio ime onweghị vidio kọwaa ihe ịmụta na ọchụ ahụ. Ọ bụrụ na ị nọ n'ime ezi ime ya. Ọ bụ na ị natara igosi anyị vidio mee edit tinye mọnwụ ivi capture gwa anyị iwe na ihe. Ahịa ekwuluba na-eme. Ọgwanụ mawo. Ekwe na-efe. Hey! Osetie. Ninja na share vidio ka ọ na-aga viral ka ama na Amaokwe wee mmanwụ. Ama na a na-eri ọchụchụ ahụ ndị mara ajụ aka ka achụchụ ahụ shaga ka a ga na-esi eme. Anyị na-agwa unu ka o si eme. Amaokwe station bụ ihe anyị nọ ihe a. Nke a bụ atụ masquerade. Ndị ma wayo! Big splash aí, canega. Wayo! Na-abata ọ na-agwa ya ebe ochie so ya na-agwa ya ebe ọ nọ na-eshe vidio ka ọ na-aga viral. Gba ụdị egwu ama m adị dị egwu.
uje agwa ya bụ nchesara na agwa ya bụ nọ n'ụwa niile mee ka anyị mara ebe nọ ihe kwuru bụ ihe a na-eme na-share video ka ọ na-aga viral mee ka anyị mara ebe nọ unu makwala amarụ na Amaokwe TV ga-ejekwa na nke Eze Ọmọgọ tata n'Eke Eze Ọmọgọ emepego a very big bar na Amankwụ Eke ebe ha oyoshi anyị menekwe na Amaokwe session anyị ejewe ebe ahụ anyị ga na ebe a very soon ihe nga na-emeke bụ ụdị na-share video ka ọ na-aga viral na-eme ka anyị mara ebe nọ karịa Milano watching Oyo Mudim. Obini Megwo your own ultra hall video experience is send alaya this video he win 10,000 naira or give away from Amaokwe by Amaokwe TV ga nọkwa life na Amankwụ Eke ebe a ga-emepe Payless Water branch Payless Water bụ nnukwu mmiri mekwe bar ebe a ga na-eri ihe Eze Ọmọgọ bụ nnukwu mma Chief Dr. Emeka Ude anyị na-ekene ya na-asị gị nọkwa live for that one too anyị jechekwa ka anyị nachitekwa Amaokwe na-egochikwu nke ochie ha